Evangelist Ebuka Obi apụtagokwa wee kwuo okwu ha na-achọzi ka apịakasịa na o nweziri ife ọya na-ezobezi nke ikpeazụ a. Ọ sịrị na ndị isi ụka niile anụwakpu ya n'ọnụ na ọ bụrụ anụ na fa ka na-eme kwechili na-eme ihe fa na-eme na anyanwa ga-apịasazi ife niile na ọ ga-agbapụ ha ncha niile afọ. M ga-agbanye ya bụ ihe onyonyo ka unu n'ihe ndị a n'ọnụ ya, ebe o kwuru wee sị na ndị isi ụka anụnwa na-edebe onwe fa ka ndị dị nsọ na afa na-eme ife ọlakịrịpụtụ nke adịchata adị, na ọ bụrụkwa sọsọ ife ọlakịrịpụtụ ụmụ agbọghọ na afa na-emekwudo ife ọlakịrịpụtụ ndị dị. Mba ka m ghara ikwu nnọọ ka anyị nyụ anya na ya bụ ife onyonyo tupu na asị na si judi asịkwa maọbụ na si judi asịrị ọmana ya. Ọkụ dịkwa n'ovu ụmụnne m ka anyị jee nụpụta. Chọzile m okwula gbuo ikwugide one day ebupụta m faịlụ ịgba ọsọ after say since I became a man of God, if I have never done this or done that, let's see you. It's not as challenging Ebuka. Ebuka is paying a price for what is happening. Come out and pay the price. It's not coming on social media to type, hey, Ebuka this, Ebuka that. It's all about jealousy. That man or any man of God writing about me, he's just jealous because I am higher than you. I am more famous than you. I have more gift than you. And that is the simple truth. I came out and said, if I have ever charged anybody money before, let the person come out. If I have ever slept with a man or a woman, let the person come out. Before you can come on social media to talk about me, come out and say things like that. So that you get these people, do they know that since this year, I don't sleep on phone? Since last year, do they know I have a store in my house where I sleep? Ask my sisters. Do you think that to maintain grace is easy? One is having grace, one is to maintain it. I sleep on the stone. Anytime I touch my head on phone now, about Jemolu, last 2 weeks, most of you did not notice that if I'm walking, I'm checking my neck. Because I've been sleeping on stone on the ground, and I'm used to it. That day I lied on the floor, my head, my neck, about Jemolu, not move. And sleep on the ground like that 25 days. But I'm used to stone on the ground. So these men of God is still on social media typing nonsense. Let them come out and say that since they become a man of God, that they have never touched somebody's wife or one girl working with them. Let's see. Is it because it's not everything I used to say? Some few years ago, there was a man of God. Anytime, one man of God like that, anytime he mounts on the altar, Ebuka is occult man. Ebuka has gone to India to do juju. Ebuka, everybody should run away from Ebuka. That guy is occult man. How can someone do hand like this? People will fall on the ground. The guy is occult. He's not hiding it on the altar. And one particular day, one woman came to see me in my office. And the woman was behaving like this, like a mad person. I look at her hand, and the Spirit of God said to me that this person here, that one man of God is sleeping with her, and she's a married woman, and eventually one of the child of that woman is owned by that man of God, and the husband of the woman is not aware. The wife has taken in after they finished giving birth. Have taken in, and when she found out she's pregnant by that man of God, she went to the husband. That's why I told you that a woman knows the one that is your child and the one that is your friend child. Amen and amen. Amen. And this man of God, at that year, 2017, my name doesn't come off from his mouth. And when I look at the woman hand, I said, so man of God, I don't want to call the name that will make you to know the area I'm going. So man of God, do you have something to do with him? Yes. And the woman happens to come from Soka, one side of Soka. You know, when their wife cheats, they'll begin to have like a mental issue. I saved that man of God. I took this married woman up because how they would have done it would have bring disgrace to him. Because they would take the woman to the village and they would do traditional something. And during that time, they will mention the name of that man of God, and it will be a disgrace to the church and to the man of God. I took the woman up. I invoked the whole anointing, and the woman was healed. The husband did not know till today. It was the woman that went to the church one day and met the man of God. He says, do you know, we are nearly exposed. Ndị be anyị osubrigokwanụ nke anụnwa abụọzikwanụ okwu ụmụazị ihe anụnwa bụzikwanụ power jam power nya power plus power mana ka ezi ka o si wee magasịala ihe ndị anụnwa niile nya nke m na-ajụkarịdị bụ nke nwaanyị nwa mechazirinụ jegwu onye isi ụka nwa we nearly got exposed ka o si wee malụsie ihe ndị a ka nwaanyị nwa mechaa ojegwu ya
aghọtakwanụ m ihe anụnwa bụ mgbagwoju anya. Ụnụ mana ikwu amarọ na ibezie onye ajụjụ adị efukwa n'ụzọ n'ala Igbo, mana ụfọdụ gafe abịa kpọrọ iyi maka na mmadụ aghọtasị ụfọdụ ndị mmadụ, mana o nwere ihe o mee ha ncha niile na-enyere aka anya wee na-eto eto. Ịghọtago kịta anụnwa, ọ bụrụ na ị ma ka esi wee chọpụtagasị ife ndị anụnwa, biko mee ka anyị nwa bụ ndị aghọtasịrị ọka ịghọtakwanụ. Mana ọzọ dịkwa ka ibe wee bụrụ ihe blackmail ka nya bụ ife na-abanyezi, biko maka na m aghọta akwa ihe anụnwa bụ ajụjụ kwuwa nwanne unu bụ si Judy jikwanụ wee bịa. Biko onye ma ihe ndị anụnwa ya biko ya saa anya. Ọzọ dịkwa ka ibe wee bụrụ dịka ị na-enweta ihe onyonyo agba mbọ fụ na ị na-atụsi ya, maka na ama akwa na onye bụ onye ama bụ onye isi ụka nke ọ na-ekwu maka ya. Ikekwa ọ bụrụ onye isi ụka nke gị, ma ịma na gba mbọ fụ na ịtụsara ya ka ọ ya ga nwetakwu ya. Ọ bụrụ na o so na ndị na-ekwu maka Evangelist Ebuka Obi, ka o mekwa ọnụ ya kpịchịkọ, maka na okwukwe okwutere ọfụma agba anya na anwụ nya ebupụta ụmụ wee neghere anya. Onwe ihe ọzọ m na-alụ bụ na ọ pụta nsoro wee busa anya ka onye ọbụla fie ọfụma ya ka ọ gazuo ebe niile. Na-aghọta kịta anụnwa nke a ga mfụrụ na-efegharịnụ ndị nke m wee sị ka m wefetara unu ụmụnne m kwudochianụ ndị nke m maka ndị chọrọ udo.